You know where you are? This is Nollywood Pictures TV. Sule! Suleiman! Come here. Abba. Where's my wife? I will ask my wife now. You don't tell her. One is, hey, what do you mean they tell her, let me not combine me and my wife. It's me husband, what? Are you saying that my wife has not entered this compound since then? Yes or no? That's what I'm asking. Hey, never. Jesus Christ. Sit down. How on earth am I going to find her now? You go ask me. Hold on, let me call her phone. That's true. Only my number, go. Ring. Yes, it's ringing. Like I say, it is. Huh? Oh God, how could she have left without her phone? How on earth am I going to get in touch with her now? How do I find her? Let me go ask her. Wait to Suleiman. Let it not be that my wife has ended up in that church. Oh, it was likely. Because there was this day I was coming back and I saw them at this gate preaching. Yes. That's right. You need to go to that church fast now and check if my wife is there. Please, just check. Please. Oga, with due respect, are telling me, Felix, let me give because it's my parent. Cooperate with Nigerian Armed Forces. Felix, Oga, Shansa, never in my life send them, they don't go to church because Christian and Muslim has that in common. My friend, just go and check. Are you stupid? Are you mad? You never mad now? Go and check, John. Say, listen, please, sorry. What kind of best? Put my tongue on down. Respect him, boy. Respect. Where did you go? I told you. Good Samaritan, that's what I said. Where do you come? No. It's where they go. You can get there. You don't need to clean in a cage job now. Why getting they go? Please take it. It's okay. Thank you. Let's go. But be careful next time. Thank you very much. Just come, my love. Come. Bye-bye. The one more. Samarian. Cooperate. Gabriel. Shut up your mouth. Sorry. Enamu. Come, let's go. Gabriel. Come and get inside here. Must be very stupid. Oga. Samarian. Get inside there, my friend. I'm going to make a novice. Samarian. Hey, young man. What the hell do you think you're going to? What does it seem I'm doing? Do you think you can just use me and dump me like a piece of rag? I can't allow that to happen. I have come here to stay. Hey! Come on, come. My housing! You've come to stay?
Stop barren thing. What? Enuma! Balin! Yes, isn't that obvious? For over a year, have you been able to give him a child? Oh. Your stories are everywhere. We all know that. Village hollow. Will you shut? Listen, I will not take you say this again in my house. Get out of my house! How dare you come into my house and talk to my wife anyhow? Get out! I say you should leave! You're asking me out of your house? Yes! Okay, I'll leave. But only if you agree to take responsibility of our child. Hey! Ashibabu! Ashibabu! What child are you talking about? What child are you talking about? Ben. What are you saying? What child? Wait! Pregnancies? What are you? Responsibilities? Hey! Anika Madiari Buano! Say something! Will you say something? What are you saying? Ben, for your information, I am 4 weeks pregnant for you. Oh! How? When? Anika Madiari Buano! What's that? I mean what I'm saying, Ben. Please. I don't understand. See, you have an answer. You should have an answer to give to her. Because me, I've come here to stay. I'm not going anywhere. Ma! Bani ekrenu. Inano. Uwakwe mo bada jaju tamo. Oyi se kwa no na ri ado ya mo be go mata. Oyi se kwa nka ma ni na. Hey! No, what did you say? Do you keep a thing like this in the house? Well, shut up! How dare you come to my house and call my wife this thing? Get out of this place! What's this? I don't know what you're talking about. I'm pregnant for you. She want milk? You want white milk? Eh? Oh. Imam ma waji no oboda. Na agagari piom. Fegari oboda na achugari umu nwoke. Imakoma were nwa gị gwa kwanye nwa nwoke sị ka ọ lụọ ya. Akabeze. Enuru ihe ukwu wo. Enuru ya? Ya na mara bu ya dare ịkpali mbem. Amana na ata n'ọnụ. Mma ka ngwụlọ, ịbachakwa ya. Mma ka ngwụlọ. Gị? Ọmụkọ ya ngwụlọ. Ọ dịkwa ihe game. Anakwa m atụ gị ụjọ. Anakwa m atụ gị ụjọ ma ọ dị. Ana m atụ ọgwụ gị ahụ dị ihe. Nenna. Bịa ozugbo. Wetu ebe ahụ. Ọnụ nkwọ. Biko. Ihe anyị bịara bụ ndị ụzọ anyị ka eso wee merie nsogbu ụmụaka anyị nwere. Benefso ofu ekpere nwoke naanị anyị mụrụ. Enu ma bụ ofu ekpere nwaanyị naanị unu mụrụ. Mana anyị na-ayọ Chineke biko ka anyị dị ndị ndụ ha mụta ụmụ na ụmụ. Ya bụ anyị bịara. Ọ bụghị ọgụ anyị ji bịa. Ị nara? Ịchọta ụzọ. Ị ma ihe na-enye anyị nsogbu n'ụwa nwụrụ anyị nọ. Ụwa n'ụwa anyị nọ nsogbu anyị bụ na anyị enweghị ndidi. O nweghị ihe nwere ndidi na-akpịrịta. Maka jere mbe ha na Lagos bọchụwa. Ihe ndị ọgwụ oyibo na-ekwu bụ na o jeke ete aka gbanwee wee mkpụrụ nke ahụ. Mụọ nwoke mụọ nwaanyị. Anyị bịa ebe a na ya atọgbu onwe anyị. Anyị enweghị ndidi. Aha m awụghị ndidi. Ma ịma aha wụ nne nna, ana m enwe ndidi ọbụla. Gwakwa nwa gị nwaanyị si arapụ nwa nwoke ka ọ ga-alụ nwaanyị ọzọ ga-amụtara ya ụmụ. Achọrọ m ụmụ. Ịnụ ya m gwara gị? Akabeze, oligbo ihe. Ọnụ ụmụ nwaanyị. Ịma ọnụ ya mara agbakọ. Nna anyị nwee ntị. Onye nwe oligbo ihe. Ọ baghị uru na anyị nọ ebe a. Anyị kwesịrị ịtụkwalata uche ọnụ wee chọọ ihe anyị ga-eme nsogbu a ụmụaka nwere. Na ịchọkwa ezi mmekọrịta ọgọlọgọ n'udo. Ichere na-atụ ya ụjọ. Anakwa na-atụ nwoke ụjọ. Nna ya rapụgodi. Ka gwa nwoke okwu. Ọnụwọ. Nonsense. Ndị be ha nọ. Bịa n'ihe ọbịa jekwu maka mgba. Mgbakwa ya ka n'ihe nwakọ jigbọ ịkpọ hụ nkọ. Ịgba nụ mara aha. Ịgba hụ nkọ. Dị
Which a quiet year now, what are you going to call? Oh, you know why also. You question me, baby. Oh, we should walk. A shake up. Eh? Bemo, Buma, why you are? Hey, come shoot you. Benjamin, they have married. They have married one. They why welcome you there. Come out of bed, they all kind of bed. Some because what's your noggin? Oh, I can ask what to open. No, baby. Chicken and Joe. Is there a while? Some kind of a nigga never. Sandy and Joe! In the rush, in the ha! Some have to walk in the ha! In a small car, guide you. Some I don't know so football. Hey! Except no more to him. Benjamin! Daisy, mammy. Oh, the man! Need the one also. Oh, Benjamin. Hey! I want to. Oh, come on, oh, my God, Mama, oh, I get me, Benjamin. Because in Hokuru, because can help come on a good mamma to him or more to him, because Benjamin. No one. Emmanuel, you should come on, Benji. We are. Tea for you, sir. Sir. Yes, what is it? Tea for you. Thank you, drop it. You look so happy this morning, sir. Hope all is well. Not really. Would you mind sharing it with me? No. Do me a favor, please. I don't intend to have any visitors today. Cancel every appointment for me. Okay. Go back to your table. Okay. Thank you, sir. Come on, Ben. We have to go. It's getting late. you can run along. I don't think I want to go yet. Let me stay a little bit. Why? You don't seem to get it, do you? I told you Linda is in my house as we speak right now. That means 2 women under the same roof and me alone acting as a husband to both of them. Ben, I understand. But will that make you to run away from your own house? I'm just confused. I don't know what to do. You know I told you the other time that I actually visited her house. She lured me into it. I never intended to. Oh God. Now wow. Ben, I understand you perfectly. No, you don't. But the way you are taking it is not proper. Actually, you may have made a mistake by sleeping with her. But that attempt yielded a positive result. Hold on. Are you invalidly implying that I might be responsible for her pregnancy? What are you telling me? Are you not the one that just told me you slept with her? So? Just once. Come on, Ben. Ben, grow up. All I want to tell you now is to just take the girl for a medical test. And for you to clear your doubts. That's all. Yeah.
Yeah, I think you're right. I'll take her with me tomorrow to see my doctor. At least let's confirm that she's pregnant. Then after that, we'll wait till the child is born to conduct a DNA test. Good. Because what I'm seeing now is more like a sign, if you ask me. Landa ihe na-egbu ọ ka bịa na mbo ihe mekọ ihe nwa maka ọ gwara bịa na m ndoro we ihe nwa ka eme o dekpụta akwụna dịka gbandendere akwụna ike kwuo gbara kpọta nkụ hụ. Will you shut up, Ashawo? Does it mean you can't speak English? No. Is that a dialect? Ịma ka gora so Igbo gwa ya so Igbo ndị ihe mara ka mani ji jaru wolu ibe no nko nwa so fi mara be ma so tata ibe ko ne na lata ibe na lata zurato ya kan wa sha be no to walu mi here me. Shut up, barren fool. Ashawo, can you talk? Common English you cannot converse with someone. Are you Ashawo? I thought they hired a teacher for you. Go my mara so we him mara. Akuna ngo be no all go nde chakeba ngabun chako bukwa anụmanụ nwodo ọdụ ọkụ maka agụbụ ndụrụ gbacha nkịtị maka ịmakwara onye mbọ ịmakwara ka ndụrụ eme ihe ma nkụkwa agụ na-ewu. Barren fool. Do you know she was calling me a harlot? Me and she was supposed to call who harlot. I'm pregnant with your child. She has no child. I thought you hired. I don't blame her. I'm blaming you. I thought you hired a teacher for this fool to teach this fool how to converse with someone in English. Look at her. That's disgusting. It's balance. I am balance. Woo! That day Hebrews, you are prostituting. You are Ashawos. Oh, you are Baba. Ijayara. Oh, you are Baba. Ijayara. Ashawa baby. Ashawo. Barren. Then I whip your book. I whip your book. You're supposed to call Wuhalot. Excuse me, ladies. Oh, enough one. Oh my God. Keep quiet. What do you want him to see? What do you want him to see? He has nothing to say. Just shut up. Ibuwa. Agwa menji kwacha nketa okwu maka benum maka na ọbụkwa na ọbụla mmechakwa ihe nke mmegu na ịmara ihe eji ekum Enuma anụmanụ anyị kama tiara igbu ọnụ kama ọsụsụfụ nke nwa. Madam, what happened? Listen very well. What I know basic, it relax my body. Because it is a Ugabe, you don't cause problem. If you never make it jiggy, you don't cause something. Felix, let's be telling. Give me authorities. What can destroy me? Post my career. Chakcha in the one level for many civil teachings. Sham, what can I tell her? Come on here. Why, my friend? Come here. Nonsense, I will tell me something if you command me. Nigerian Armed Forces shower. We sure don't kill me. Shaggy. Ije gwa n'ike kichiri obelute nyanyampu ije eno nyanya furanka gana furanka mboga nyanyampu ah boya Momo Pandemi. No. Ompa. No, challenge. No. Ndio hono wotelum. Kwa wewe kwa. O kwa nkono wotelum. Nene nkem. Ka you ne benele me maya nwa. Mba. No to ha. Mba. Aneka chi mekara aka. Ah, tsoye maya. Ngwa na mbon ya nwa me hem. Yem na achakoto. Mba, asiko ka mba jogi ka ina nunu Enuma. Pa ina kpozi ekwenti o de agazi. Je won wa Enuma. Eyo na ewu nu na iwe o. Ogbo ogwo ekwenti. Ogbo ogwo. Iwe de kwa ho na ji wo. Onu de ke nchawo. Nchawo ahe no kwa ni me shi awo achare shimiri makwa ozo. Mai. Okwa nke odo. Eyo. Enuma ga na kwa na eze. Die ji hokwu egwu. Chakwa. Ike na ya woje. Ti je tu gbe. On ga ko ya zawa ala. Mpa ha de matokwe. Oyo mo wole ekwenti ya de kenchawe bi na ajisha ha de kwa. Ewu gwe no ma wanketa. Ije ka ekwe. Oche
oche nwa na ike eje ka aba ebe ọgwụkwara ike oche anụ n'ọrụ awa ọba dọkwa enene ike ma ka aha lụọ oche ọ dịkwa na ọya ya sa ọya ya sa ahụ ebe mana na-egwu o chọrọ iwe unu ya na ya akpa akara ya ndị m ya nne ya ọ dịkwara ya ma ọ dịwuru ndụ ọ ya atụka m n'ebe na akara ya were biko oje unu gbago o mete unu mma na iwekwara ihe mie ọ n'ihe nwa bụ nnukọ ihe ndị ọzọ chọrọ ya ihe were iwekwara ihe ma akwụkwọ ndebe m maka ndị ọzọ dị ka chọọ eno unu na ya na-akpa ọ ya achọ m nna ya kpandekwe ọchị gbagote unu ya bịa na eri ọ ya akakwaghị mma kongwa ịka na iwe ike ikwa ya onye ndị nri iwe ike ịmana iwe ike nwaanyị enweghị ike ajọgbu onwe ya nwaanyị enweghị ike onye ọbụghị na ya chọọ nkwa ọ bụghị ọ ya apụ isiwa gị aka apịkwa ya ya daa poko ọ na-adịghị mma nwaanyị na nnekwa ịpịkwa ya aka dịka ọkpụbe na-apị aka ọkpụkpụ isu a na-egbu unu ngwo ịnọ mechasi ọkpụkpụ ya ịnọ nwaanyị enweghị ike ajọgbu onwe ya haja ememikem ha na ike yọba na ahụta na ike na ahụta biko aka ma ọ daghere abịakwa m o were ivu ala mpa na-eke ya igbo ikokwa aka akwụkwọ na ịnọ n'ụla akpọtakwụka ya nga ịnọkwa n'ụla nekwe aka ma ọ daghere nekwe ọjị taa eya ata ọjị n'ahụ taa ya n'nkwụ ịtakwa na eke ite ahụ n'orie orie bụ ihe eji mara nwaanyị ije nwaanyị bụ orie okwu akpụrụ ọnụ wee bụrụ na ụwa m nwaanyị jere di aka n'ahụ mkpata mgbụrụ nke ahụ ya bụ ihe na ya echu m ụla obodo ga na-eme m akaja ntị m echigwo bụrụ ihe obodo na-ekwu a ga-akpọ m n'ọnụ aka m ọ daghere ahịa chi unu ma na-enye ha nri ana m enye ihe na nkwọ nye ihe na agwọ eke urie ka mekere m ihe ngwa na ọfụgwa ihere ome ụbọchị eke na urie kacha mkpa ise etinyere oje Lagos chehuo ndị ọbụ ya na okwe ka ọ dị mana adaeze isi m akpọ n'Enuma ọ gịta ka m nwago gị akpọ n'Enuma ọ na-akpọzi anyị ọ chọghọzi ịkpọ anyị papa ya akpọ ya maka na ọ nọga na Lagos ọfụgo ndị ụmụ nwaanyị mma mma Lagos ọ na-emezi oyi chetara ka ma dị ndụ ka anyị nwere anwụ biko akpọ ya o nwaanyị n'obedi na mmụta ụwa nke ha gbasakwa m ọmụta nwa kwa mụta nwa nke ha gbasa m emeche kịta bụ otu mmesi wee nu di biko lapụkwa okwu onye maka di na nka anụ di nọ na ahịa Enuma na aga m agawa nụ di ha chọrọ m ịkpọ timi egbukwa nọ ihe nwa akarịakwa n'ukwu aka biko ndị ihe na-eme aha na mba na-agacha
aka m tụvu ha atọ shi ọ bụrụ na nwa ọmụ fụ afọ ana nje ụlọ ọgwụ ha shi na ahụ dị m onwe ihe na-eme m ndị gịnị ihe nwa ji bụrụ m bụ ihe nwa na-eme ndị agha ọnwa ashụna ọla ndaba ashụna ọgụnụba agha ya ụgbọgwarụ na ụchọ m bụ onye tụwara nwa nwa ime ọ ya bụ na o nwere ihe na-eme m o ya bụ na aha adịcha m nke ka na-agbawa m obi bụ na ụchọ m anụ ya egekwa m ntị ka o doro ege m ntị ugwu ya ọbụla na ụwa nwa bụkwa wanube dio ya Chimuwene biko kweke bịa fiche kedo ma ya onye kwagbukwe m onwe m akwụmachọ ihe nke me aka m achanata ihe nke eme ihe nwa na ihe nwa karịkwa m ọ bụ n'igwe biko kweke bịa nyere m aka aka m achanata ihe nke eme. Don't touch me. Now that you know that I'm carrying your child, what are your plans? Linda, please. I want you to just give me some time, okay? Please. Sometimes, you mean? I hope you are not trying to think of asking me to abort this pregnancy because I am not going to oblige to that. No, far from it. The child remains, and I will take full responsibility of the child. But please, all I ask for is a little time, a little patience, so that I can sort out things. Please. Well, you know, I always do all you ask. I'll give you some time. Thank you so much. And lastly, my dear, I want you to know that I am sorry for everything that I've done, all the pains that I've caused you. I promise to make it up to you, okay? So remember, let's go. Jehovah! Yes, Lord. Talk to me, Lord. Yes. Yes, Lord. Talk to me. Talk to me, Lord. I'm listening. We better open the center and have a presence of me. My daughter, Enuma. Do you worry him? Make you know him. Are we going? My dear, you have been married for 2 years. Shut it! Hey! No issues. Don't you know? Yes. 2 years. No issue. How is you? There is nothing hidden under the earth. In the spirit realms, everything is exposed. Everything is clear. Prophecy is low. 2 years. I managed 2 years. No children. Help me. If prophecy not giving me children, Ojo closing me away, managing escapades, me tears cry, I die. Help, please. My daughter, for stepping into this temple, talk to me, Lord. We better represent up and we better sorry. George, your problems are over. Let's shout hallelujah 7 times. And your prayers have been answered. My daughter. Prophet. Somebody is responsible for your problems. Isn't true prophecy? Isn't true prophecy? Hey! How? Humans giving this to me? What I do for humans? Humans wicked.
Humans wicked in. Ha! Prophecy. Before going to Maka. Your problem started with your father. What should I do? Prophecy, you say father. Yes, your father. Father, no. Yes, your father. Responsibilities. Problems. Responsibilities. Come and sit down. I'm not finished talking to you. Look at this food. Touch here. Let's not talk to me. I do the nekudi. Akaba hurugu. The nekudu nesa. Akaba hurugu. Ada unemu. Akaba hurugu. Ishinagana bamadana. Akaba hurugu. Emelegana. Akaba hurugu. Asimaga papurugu. Akaba hurugu. Enuma wamogu. Akaba hurugu. Enuma barachinobu. Aboleka dada na waye. Ay, asimaka papudurugi. Obonya buri ya dance. Lema hawe. Ya gida tsama. Makana wata de mesi kwa kanwake. Ay, Thank God. Finally, you guys don't travel more in every time this year. Thank God. I pray my God. I like to become. But I don't come back because in trouble. Really trouble person. Fight, killing me, destroy me. Come on, English, I can speak. Speak English. Come on, ask me, never ask. My name is. Isa mama na got maguna igahali gadi. And here be in a city. I think you have so much for the traditional name. Because you're a married woman now. Oh, Jim, Gini can allow me in a baraka. Mubina Junior. What to our imi? Or what to our land I may on the Kuma? No Kuma Bewa woman. In our German day, name. I don't know what Zoom was. You're like a single because happen to know quite Biko. I'm not a cable no. Ain't you going to chop the NM? I'm a monkey and wish. Jumbo, women, jump on sober. Eh, now, the name is Monagisana. Who's going to be him? I'm not the only one. Oh, Paga. Oh, why be not come? What tell him in our case? As the name of a Monjo Gunjason. I saw the name Matorambo, Moito, Moinoime. Ebino, Ubino, William, Eboblina Gakamuna. Enuma wamogu. Akaba hurugu. Adu the nekudi. Akaba hurugu. The nekudu nesa. Akaba hurugu. Ada unemu. Akaba hurugu. Ishinagana bamadana. Akaba hurugu. Emelegana. Akaba hurugu. Asimaga papurugu. Akaba hurugu. Enuma wamogu. Akaba hurugu. Enuma barachinobu. Aboleka dada na waye. Ay, asimaka papudurugi. Obonya buri ya dance. Amoku diyo mada no se kwa nuna. Makana wata nemesi kwa kanwake. Ay, enuma nata sebenine. Ay, enuma nuku. Enuma nandida. Enuma naga. Enuma nambuyo. Hapuna kine kebele. Agageli gapwa. Kobi wedigima. Agapa segmo. Guy! Wallahi, God bless my yoga. This terrible woman I don't go. Allah, God bless me. Bless for you, ba. Now you know, Baba. I go salute you, ba. Aba, Uga. 1, 2, 3. Baba. I pray you, Allah, cannot let me come back. Terrible that woman. Enamu. I don't think much more. Say, my give me pay, never give food. Slap him, beat him. Sorry to Allah. And they go sleep. Papa cannot come back.
Hi. Good day, sir. Good day, how are you? I'm fine, sir. Where is Ben? He has not been here since yesterday. Serious? Okay then, I will call him on phone. Okay. Take care of yourself. Thank you, sir. No. Jinde kwa ikena. Jinde bushiru. Ichana mama ihe mere mu. Di ha kwalo li. Ndi mere. Ndi jide wo yi no fu aka da mu manu wa mu ba moto. O ma ihe mere. No bia ka da mu. Di obi ne gide. Ichana mama. Ndi hi na ko. Ichana mama ka chofta wo. No go bi ihe na-eme mu. Ichana mama chofta wo. Di he mere. Gobi ihe mere maka mo ta wo na bedroom. Wow! Ayo! No one will naya. You make go no bedie. About why I catch you. Or you didn't go. Wow! Uncle! Hey! Oh, we can shash. Oh, Wushi Baluka, Shekabo! Oh, Wushi Baluka, Shekabo! Oh, and a body. The way you want Nagabo. Leave up from what other war. Can't no more. Enuma. You can't be gonna help you. You can't share. I'm going to be like this. Okay, shut up, Yamo. Shut up, Yamo. Enuma. Enuma. Benjamin, I'm sure by the time you are reading this letter, have already left the house. I thought my pregnancy will steer your attention away from Enuma, but from our last discussion, it's obvious your love for her is unparalleled and unshaken. I have just realized there's no need forcing myself on a man just for him to marry me. Anyway, you promised to take care of our child when I deliver. I'm sure you know where to find me if you have something for us. Take good care of yourself and your wife. I love you and will always do. Bye, Linda. What else? Awa, what have you now? What have you carry back? What's the problem? No, there's no problem. Well, there is problem. Just give this to your guy when he comes back. What else? What's the problem? I'll see you. I'll get back to you. There's no problem. Why would you let us tell no problem? He tell you about one back, tell about two, tell no problem. Felix, you know you're my friend. When I Linda's Sule. Very so there's a problem. Because now you go that you know now, Friday I wouldn't know. Rest what?
She come for you, go make give me. Sule. What else? Give this to you, okay? Like, will take me. Just take it. I will take myself my gear, but let me help me. So my job is what? God bless me very well. What kind of the word is this? The mother is tell very good person. I don't go. That is now. I think I don't come with the work. I relax myself. Cook fried rice. That is in cowboy. Then you want that? I don't know. What? Why if this one I never go? I never like him. But now me, go tell her. Why happy now? Why go fall now? Am I crazy? Go tell something to your mother. Don't go now. You fall over there. Anything? I'm coming out, Koga. Patron, can you take this Zuku? No, give me money. You live on the Akita. Why is Zuku? Egbo ọnụ hụkwara mụrụ nna hụrụ waya n'anya. Ekechi agba waya ọbịa na-emewa. Igwe ndị ka ịdị okwere. Ikwụjọ na mmemme ụdị ihe dịka nwoke. Ọmara m. Ọ ka m wee eze mmụọ wee bịa. Igwe nkwa. Eze m ana m ekwuchi ikechi n'aka m dị ọcha. Aka dị ọcha. Gbakwa ihe mere nke nwa. Gbakwa ihe mere mụ. Aga m edo n'iyi. Ọ karịrị mma iji nwayọọ kọwara ndị mmadụ eziokwu n'ihe a. Kịta. Idiba. Ukukwe ikusum. Mobo nkwo. Akwa na aka mụda. Ọkwara na aka mụda. Bụ ibe mere ada nwaanyị atụ na atụ ma ọ bụ amụ na amụ. Ibe ọgwụkwe m. N'ihe gbasara atụghị atụ amụghị amụ ada m nwaanyị. Ihe nwebukwe m. Aka dị ọcha. Aka dị ọcha? Enuma. Aka nna gị dị ọcha. Kedu onye gwara gị na nna gị mere ibe dị etu a? Nwa mmadụ mere Lagos. O chiri m n'ihe niile m n'ọgwụgwọ na nna m bụ ihe mere mee. Ebubo kịta ibe niile ọ gwa gị bụ okwu asị. Eze mmụọ ekwugo na aka nna gị dị ọcha. Igwe. Ebe a niile bụ ọchịchịrị. Anwụrụ jupụta ebe niile. Anwụrụ. Ịma na ịma m nwụzi nwa tupu ije ka nwoke anụba gị ọkwa eziokwu. Eze dibịa ama mana ya na nwa ya nwaanyị mgbe niile ka ha na-echetara m na m amụghị nwa na nwaanyị aga na m agbaghị uru chaa n'ụlọ ha. Nwatakịrị nwaanyị ahụ wee Enuma o kweta ha dị na m ruru oge iwu nne ya
ọ na-akọchapụ m ọnụ anya. Ofu mkpụrụ nsọpụrụ enweghị m n'ime ụlọ ahụ. Eze dibịa, achọrọ m ka ị mesiere m ha ike. Nwanyị, ka eche ka m meelụ gị, gwa m na nna anụ. Uwe kwuo na ị na-anụ. Eze dibịa, kịta nwatakịrị nwaanyị ahụ Enuma lụgoro di. Achọrọ m ka ị kechiere m ya afọ ka ọ hapụ ịmụ nwa, ka ọ bụrụ nwaanyị aga. Achọrọ m ka ị mee ya ka ọ na-anụ ụfụ nwaanyị amụghị nwa na-anụ. Ma enyi ụra aga n'anya, obi mgbawa, ka ọ na-ebe akwa kwa mbọsị dịka o mere m ya, wee ruo mgbe di ya ga-esi n'ụlọ ya kwapụ ya. Ọgwụla. Nwata sị na nne ya ma anala ụlọ ama gị ya n'anya. Mụ na ezi mụ na ụzọ nkili nkili ka na-ekili odode jiri odode emi ozu. Dozie aka gị. Biko no baru Enuma. Enuma biko baru ma. Baru ma. Uncle baby, I want a memo. Uncle baby, I memo. I'm not believe it was. I'm not believe it. I don't want no more. Hey, hello. Baby, hello, no, do what? I'm not going to be near the wash. Why not? You got to be better than one. Ya dị mma mana ihe eje kọwara ọha obodo ajọ ihe niile imechara mgbe ndị difere erife mmiri ndị ụmụ nwa gị ụmụnne gị ndị ụmụ ebe imereba ya ihe ọka gbaalụ ebe mere ya dị mma ọka nwaanyị a n'obi igwe forgive on I before. We can do make it before forgive on I. Wang na go biko kweko chomo. Onwe sege na mahapoe. Asiko. No, no, where me we. Ibu nwunye m tata. Ị ga-abụkwa nwunye m ruo echi. No, no, where me we. No English again. Oh, chomo. Hi. Enuma wamo akaba hulugu adu dinekudi akaba hulugu dinekudi unesa akaba hulugu adawune muo akaba hulugu shinagina bamadana akaba hulugu emelegina akaba hulugu asimaga papulugu akaba hulugu enuma wamo akaba hulugu enuma barachinobu Aboleka dada na waye ay asimaka pafuduligi Obonye buri yenese Amoku diye mada no se kwanuna Makana wata nemesi kwa kanwake ay enuma nata sebenine ay enuma lugu
Enuma nandida, enuma naga, enuma nambuyo. Hapuna gini kebele, agayoli gapwa. Kopi wedi gima, agapasa gimo. Kopi wedi gocha, ay kapende kwe, emene kwe kiha. Okwa wanye bibi, enuma wamo good. Ada akaba hulugu, adu dine kudi. Ada akaba hulugu, dine kudi uneza. Ada akaba hulugu, ada unemu. Ada akaba hulugu, shinagana bamada. Ada akaba hulugu, emelegana. Ada akaba hulugu, asemaka papulugu. Ada akaba hulugu, enuma wamo good. Ada akaba hulugu, enuma kanjuagi. Abu kini ke meleki, enuma kanjuagi. Ay, abu no kini ke meleki. Ay, akande kuma kankoli we kulu no bata. Gini ke meleki, aga pafudurugi, adawdine kudi. Itagwo kwembacha, kobi makobu nenuzinu. Ige buke mada, kibudagi. Aga baragoso, aga bafedurugi. Abona gini kage meleki, kobi wechiego yi. Ay, enuma wamama. Enuma mama. Enuma wamo good. Ada akaba hulugu, adu dine kudi. Ada akaba hulugu, dine kudu neza. Ada akaba hulugu, ada unemu. Ada akaba hulugu, shinagana bamada nale. Ada akaba hulugu, emelegana. Ada akaba hulugu, asemaga papulugu. Ada akaba hulugu, enuma wamo good. Ada akaba hulugu, obonyane januso nekwiga, onyane janagashi. Nepacho, nepwenuma, ojukweni iwabia. Homotegi, hogeti kwagi dombo. Homotabagi, hogeti kwagi yaneka. Aparegaka, hogasapagam butum, kanjugenegi. Enuma mua, adane kudi. Anama joku, akwana mamba, asakan kankawaragi. Anamni wala single bone, hobesopu. Iwe garden no kadane kudi, butube. Ay, butube, ay, butube, kawa dema. Enuma mua, adamua. Enuma wamo good. Ada akaba hulugu, adu dine kudi. Ada akaba hulugu, dine kudu neza. Ada akaba hulugu, ada unemu. Ada akaba hulugu, shinagana bamada nale. Ada akaba hulugu, emelegana. Ada akaba hulugu, asemaga papulugu. Ada akaba hulugu, enuma wamo good. Ada akaba hulugu, enuma wezagwa.